onye na-akpọdo m n'ọbụ ala sarị tukodu ọdịna ka ndị ọcha na-akpọ folocom packaging ọkwa ha ọdịghị bọbụlisiki ji ahọrị anyị ndị emume akọ na gị ọ bụrụ na ewu moto ịkapọ ọchị mma tukodu ọ bụrụ na iwu ana ịnọ na saịtị eziokwu ọ bụrụ na ị na-azọ ọchịchị iwechukwu omume ọjịka ọsọ nwere apọịntịmentị tukodu eziokwu apọịntịmentị ihe ị nwere ọmagwụ onwe onye ego na enwere apọịntịmentị ihe o ji awụta na họtelụ m hụ ara gbawa ndị ara nwaanyị ababara enwere nwaanyị ababa etu enwekwa nwaanyị ara ebete ego nwere ije Jizọs ọsọ nwere nne dị na ọ dịghị ta adụnụ n'enu afụ dị mkpa afụ anụ isi ego nne makazi onye ka ị nọsi tukodu nwere ebe si mana eziri ụlọ ezita anwụtara nwaanyị ababara n'ụzọ ọ gaghị m ha ewe hụ nwaanyị aba ebe onye wụkwa nwaanyị agbaba wụ nwa ha na-akpọ magi bụ okeke mgbu oli ko ọsọ o nwere apọịntịmentị tukaji mgbe siala jeka agba ndị ara na họtelụ ọhụta ebele nwoke maka ihu ji azọ ya wụ ịzagara ijunju anwụrụ sogba ka o ji eme my sister achọdụghị m ịbụ nke ha abụọ and you know one talk am before but now when you don ask me make I manage talk am negodu m anya adọghị m n'ụdị m onye ka nna ọsịgụ adọghị m n'ụdị m nwere na-aba ahụ ịdachịrị m mbọsịrị nekwu na isi ihe ịdachịrị m n'elu kapụsụ o nwere ebe eboromentị nye eboromentị mgbe join otu gedasị ebe ụwa m amago mma ịma ka o ji adọba ka nje mitizie Davido ka nna kamara nọ na ka ji ewe m ma ị mana nwa a kpọrọ m ụkwụ n'ana ọ wụrụ m na full time ọ wụriri m awụri oke ọ bụ juru m isi ha. My sister, can you imagine? I still the struggle make her recover from the assurance matter where the video give us. Now, he don't carry 100 million naira endorsement. Come and on top the water. But that one not be the wahala. That one not be the cocoa. The matter is that I've been trying to make an experience to get the video say Chi Amaka and Choma mean the same thing for Igbo language. But he not agree. He not ever agree at all. Oduma. No. Before I forget, I beg you get anybody you sabi anybody wey get Chioma abi the video wey he know dey use again make him borrow me na just borrow or use am dump I go give na just borrow after my birthday I go give am back come on na porch mu no na high seat ona ka ja to danu don't worry amaham Chioma am be amaho the video you no sabi anybody wey get no my secret hey you no sabi anyone okay what of thunder wey end for part 1 you get am thunder kwa nwere part 1 because na that na press na only that thunder go fit strike every non the video for my matter onwe ha ọzọ ji agbagwu ngwu ndị enweghị m thunder abịa mmakwu onye nwere ma thunder ma press ọkụ ma part 1 ka ngawa ahịa ike ga-adịghị m ta adụnụ ị na-eje ahịa eyinu ọnwa egwu na-enesa arụrụ aka ọ ka mmoturu because igiru ahịa ha biko ha alụpọ mụ price god thunder ended for part 1 price kwa ya mma ekwekwana ba ha ya kwa ya ọnụ mma jukwa na nwere aniga nke nwere mpụtụ nke nwaanyị ọla iji ya imegotere nye mbọsịrị ịhụ na nwaanyị na-eji ezigbo mpụtụ esi aniga mma egotere ogiri amakwara akpe mma egotere nwaanyị ababa etu ukwugu na o nwekwara pakeji eziokwu ka m na-ayọ nụ nwaanyị ya gba mụ metin n'ụkwụ ihu ọgbara ụzọ so ọ bụbu wonu na ada ebeteghe tedo na ụdị ya taa mana Davido na ime emewa ọ bụ na pakeji niile a site isi m ikweghị na Chioma na Chiamaka wụ o nwere ka ya wụ